Nke a bụ Uju akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Gerenu Uju akụkọ. Onyeisi ala Tinubu alọtala site na London. Gọvanọ Oti enyela iwu ka akwụọ ndị ọrụ ụgwọ ọnwa June. Onyeisi ala mba Sierra Leone Julius Bayo aghọọla onyeisi ala nke ugboro abụọ. Igbo ndị nwe m na ndị nwe, olu m ekelekwa unu anwụchule. Ndị a bụ isi akụkọ hirodo n'akụkọ anyị taa bụ Wednesday abalị 28 nke ọnwa June ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Ndị ga-atọpere gị ngwugwu akụkọ a bụ Nwada Chidimma mere gịnị nakwa m onwe m Ezinne Mmadụ. Ngwa gụchasịa ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onyeisi ala Bola Tinubu rutere nnukwu ọdụ ụgbọelu Murtala Muhammed dị na steeti Lagos na njem ya o mere gaa London dị na mba UK. Onye gọvanọ steeti Lagos a n'oge gara aga n'agbata afọ 1999 nakwa afọ 2007 ka ndị agha soja mara nnọọ mma ile anya ha na ndị ogbu ha bụ ndị agha mmiri Navy nabatara dịka o sitere n'Ikeja lawazie ebe obibi ya dị na Bodul Union nke Ikoyi. Onyeisi ala nọrọ n'abalị 22 nke ọnwa June mee njem mba ofesi nke mbụ ya ka ebunyechara ya oche dịka onyeisi ala ọhụrụ nke ala anyị bụ Nigeria n'abalị 29 nke ọnwa Mee afọ a. Tinubu sonyere ndị isi mba ndị ọzọ na Paris mba France, ndị dịka onyeisi ala mba France bụ Emmanuel Macron na nnọkọ mkpata ego ozuru ụwa. Dịka ndị ala anyị na-esoro ụwa gburugburu bụkwa ndị okpukperechi alakụba ime emume ha, onyeisi ala anyị bụ Bola Ahmed Tinubu na-ekwesị ndị ala anyị bụ Nigeria nkwa ike na ya na-arụ ọrụ ma na-arụsi ike ịhụ na ọ ga-egbo mkpa ndị chere ndị ala anyị n'ihu ma bụkwa n'ihe ịma aka anyị nwere dịka ala anyị bụ Nigeria. Ọ gara n'ihu ikwu na akwụkwọ ozi ya na mkpebi ndị ya na usoro ọchịchị ya mere ga-agbanwe ọkpụrụ akụ na ụba ala anyị ma mee ka o too n'ego dị mma. Tinubu gwara ndị ala anyị ka ha chetakwa ndị ụwa na-atụ n'ọnụ dịka a na-eme ya bụ emume ndị okpukperechi alakụba ha. A na-atụ anya ịhụ Tinubu n'ogbe a ga-anọ eme ya bụ emume nke dị na Dodan Barracks, Obalende 8 Prayer Ground, bụkwanụ otu onye nọbụ na-atụ nke na-eme na-anọ mgbe a nọbụrụ na-eme ya n'oge gara aga. Ugbu a ya bụ Tinubu aparala oche ahụ maka na ọ bụ eze pụọ eze anọchie. Ụlọ ọba ego ukwu mba ụwa enyela nkọwa na ụlọ ọba ego ahụ nyere nkwado ego mgbazinye nke dị $800 n'ọnwa Disemba afọ 2021 bụ mgbe ọchịchị Muhammadu Buhari nọrọ na-atụle iwepụ ego mkponye aka mmanụ patrol subsidi. Onye dairektọ nke ụlọ ọba ego ahụ n'ala anyị bụ Dọkịta Shubham Chaudhary mere ka a mara nke a n'ihe omume nke ụlọ ọba ego mba ụwa haziri iji nyochaa akụnụba nke ala anyị n'ime ọnwa 6 gara aga. Chaudhary kọwara na ego mgbazinye ahụ abụghị ego enyemaka dịka ụfọdụ ndị chere. Ọ gara n'ihu mee ka o doo anya na a ga-eche ego ahụ ihu n'ime ka ndụ ndị ogbenye nakwa ndị na-enweghị onye enyemaka katọ nnọọ mma. Onyeisi ala anyị bụ Bola Ahmed Tinubu na-egosi mwute ya maka mgbochi ndị a na-egbochi ndị na-eji ọgwụ n'ụzọ na-ezighị ezi inweta enyemaka pụrụ iche site na ụlọ ọrụ na-ahụ maka ahụike nakwa mmekọrịta ha na ndị ọzọ. Nke emeela ka ọnọdụ ha kawanye njọ ka o kwuru nke a mgbe a nọrọ na-eme emume otu United Nations International Day megide iji ọgwụ n'ụzọ na-ezighị ezi nakwa ibubata ya n'isi ụlọ ọchịchị ala anyị dị n'obodo Abuja ka ọ nọrọ taa ya bụ kwa ma jara ụwa eze. Onye isi ala anyị bụ onye nọchitere anya ya bụ onye odeakwụkwọ onye ọchịchị ala anyị bụ George Akume kwuru mkpa ọ dị ịkwụsị ịkpasị ndị a agwa nkọnkọ maọbụ igbochi ha inweta enyemaka nakwa nkwagide dị otu a bụ nke ha chọrọ maka na mmadụ bụ chi ibe ya ka o kwuru.
onye na-arụgodu ọrụ dịka onye IGP ndị uwe ojii Olukayode Egbotokun enyela ntụziaka ka ụgbọala niile na-akwụ n'ahịrị nke ndị uwe ojii na-erube isi n'ụkpụrụ niile na-achịkwa ịgba n'okporo ụzọ. Onye IGP nyere iwu a na nnọkọ dịrị n'etiti ya na ngalaba ndị uwe ojii akpọrọ Mobile Police Squadron tinyekwara ndị kọmanda n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Abuja, dịka o siri mee ka amata na ndị uwe ojii kwesịrị ịbụ ndị nlereanya n'ihe banyere idu ndu ma ọ bụrụ na ọha na eze ga-amalite ị na-akwanyere ha ugwu. O si otu ahụ rịọ ndị ọrụ uwe ojii arịrịọ ka ha bụrụ ndị a ga na-ele anya dịka ya onwe ya ga-ekwekwe malite ị na-erube isi n'ụkpụrụ okporo ụzọ niile oge ọbụla ọ nọ n'okporo ụzọ. Onye IGP kwukwara na ndị uwe ojii niile na-eso ndị isi okpokpo n'ala anyị ka a ga-ewepụ, ebe o mere ka amara na ehiwela kọmitii pụrụ iche nke onye deputi IGP ndị uwe ojii n'ihe omume ga-anọ n'isi ya iji hazie otu nke ahụ ga-esi aga. Ọ kọwara na kọmitii ahụ ga-ewebata ihe ndekọ ha n'ime izu abụọ. onye na-atụ nke na-emenụ n'obodo Abịa bụ Dr. Alex Chioma Oti enyela ntụziaka nke pụrụ iche nye onye akanta jeneral obodo Abịa bụ Oriakụ Njum onye menam ka ọ gbaa mbọ hụ na ndị niile bụ ndị ji ọrụ ha kpọrọ ihe gbapụtara ihe ma bụrụkwa ndị ahọpụtakwara ka ndị dị otu a nata ụgwọ ọrụ ha tupu na-eru ụbọchị taa. Onye odeakwụkwọ n'ihe gbasara mgbasa ozi nyere aka na-achị obodo Abịa bụ Kazie Uko na akwụkwọ ozi ya kwuru n'aka na-akwụ ụgbọ obodo Abịa kwere nkwa ịdị na-akwụ ụgwọ ndị ọrụ mgbe ọbụla ọnwa gbara abalị 28 ma ọ bụkwanụ tupu na-eru mgbe ahụ. Aka na-achị obodo nyere ntụziaka ahụ ngwa ya na onye akanta jeneral hụchara nakwa ndị ọzọ ndị ọnụ na-eru n'okwu nwechara ọgbakọ. Chetakwa na aka na-achị obodo Abịa kwere nkwa n'abalị 29 nke ọnwa isii n'afọ 2023 mgbe a nọrọ na-edu ya n'iyi ọrụ ma kwe nkwa ịdị na-akwụ ndị ọrụ ụgwọ ọnwa ha mgbe o kwesịrị opekarịa mpe abalị 28 nke ọnwa ọbụla. Alex Oti gosiri enweghị afọ ojuju maka nkewa nọ n'etiti ndị ọrụ nke enwere nke ndị isi nakwa ndị nta ma gbakwunye na amalite n'ọnwa isii nke afọ a ga-amalite imezi ihe emezi maka na ihe emeziri emezi bụ nwa mma ka a na-akpọ ya. Ọzọkwa bụrụ na a ga-amalitekwa ịkwụ ụgwọ ndị larala ezumike nka n'obodo Abịa. Gọvanọ steeti Abịa n'otu aka ahụ bụ dọkịnta Alex Oti eduola n'iyi ọrụ otu panel mmadụ 5 maka njụta ihe nakwa mweghachi ngwongwo gọọmenti nakwa ego ndị gọọmenti a nwe nke Honorable Justice Ikwuọma Duru Igwe larala ezumike nka bụ onye isi oche ya. Ndị onye nta akụkọ anyị Michael Oni webatara akụkọ na-ekwu na otu panel ahụ ka enyere ọrụ ịhụ na ngwongwo gọọmenti nakwa ego ndị gọọmenti nwe nke lara n'akpa ndị mmadụ ka a ga-eweghachi. Onye ọrụ agbakwara ume gọvanọ gbakwara ume ka ha ghara ile mmadụ anya n'ihu ma ọ bụ sụọ ngọngọ n'ọrụ ahụ nke enyefere ha n'aka. Oziọma na-ere anyị aka ugbu a na-eme ka anyị mata na ndị uwe ojii nọ n'obodo Abịa na-ekweghachi ndị obodo Abịa nkwa nakwa ndị ọbịa nkwa inwe ezi nchekwa ugbu a nakwa emecha emume Sela. Onye Public Relation Officer bụ Maureen Desmond Anukwuru bụ onye nyere okwu ntụkwasị obi a mgbe ị na ndị nta akụkọ Rose FM nọrọ na-agba ya ajụjụ ọnụ ma tụkwasị na ha agbaala mbọ ịhụ na ha tụpụrụ ụkwụ na ndị kwesịrị ekwesị ịhụkwa na agaghị enwe ọdịda n'iwu ọbụla n'obodo Abịa. Ọ kwagidere ndị obodo Abịa ka onye ọbụla nye aka ịhụ na ha nyere ozi ọbụla metụtara nchekwa maka na agbakọta aka ọnụ nyụọ mamịrị ya agba ọfụfụ. Ọzọkwa ọ rụtụkwara aka abụrụ ịna ego n'ụkpụrụ iwu obodo Abịa na-akwadoghị ka emee ka nke a ruo ha ntị. Ụlọ nzukọ steeti Abịa enweela nnọkọ mbụ na mbụ ya dịka educhara ha n'iyi ọrụ n'abalị 14 nke ọnwa Juun afọ 2023. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Right Honorable Emmanuel Emereụwa nọrọ n'isi na ya bụ nnọkọ dịka ọ bụ onye omeiwu na-anọchite anya mpaghara Obingwa West. Na nnọkọ ahụ Honorable Uchenna Erondu welitere okwu metụtara ịkwụsị ngwa ngwa mbugo nke ụgwọ ọkụ latrik nke ga-amalite n'abalị mbụ nke
nke ọnwa Julaị. O kwuru na ọ dị mkpa ka otu jikọrọ ndị ọrụ NLC na-ewebata ụmụ Naijiria na mkparịta ụka ha na gọọmenti. Honorable Boniface Iyenyi na-anọchi anya ikwu anọ ghọrọ onye abụọ kwadoro ya bụ okwu. N'okwu nke ya, Honorable Solomon Akpụlọnụ na-anọchi anya Obingwa East welitekwara okwu bụ ka akpazoga ụkpụrụ nke ụlọ nzukọ ahụ akpọrọ Order 59 nke na-adịghị enye ohere maka mwelite okwu ọzọ ma ọ bụrụ na ewelitela okwu nke mbụ, ebe Honorable Uchenna ya Akachukwu nke Aba Central kwadoro ya. Na-ịga n'ihu, ụlọ nzukọ ahụ kwekọrịtara na a ga-eyite oge a ga-akpọ ndị isi nchekwa na steeti a ka ha bịa guzo n'ihu ụlọ nzukọ ahụ ma nye nkọwa gbasara nzọụkwụ ndị ha na-ewere n'ibelata ogo ịtọ mmadụ nakwa ihe ịma aka nchekwa ndị ọzọ na-eche steeti a ihu. Anyị ka nọkwa n'obodo Abịa. Ụfọdụ ndị uwe ojii, ụfọdụ ndị iwe ji iwewela gị ụfọdụ ndị iwe ji n'ọdụ ahịa Ariaria International Market na-egosi obi mgbawa nakwa mwute maka agwa ha kọwapụtara dịka ime ha awụrụ awụ n'ike ọdụ ahịa nke ọhụrụ ahụ na A-line n'ogbe ahụ. Ụfọdụkwa n'ime ha kwuru na ha onwe ha nwere akwụkwọ ngosi sitere n'aka gọọmenti ma gbakwunye na a na-enyezi ugbu a bụ ndị a maara n'ihu ma bụkwa na ndị kacha akwụlite ụgwọ bụ ndị na-enyezi ya bụ ọdụ ahịa ma na-ekwuwo na nke a na-enweghị iwe n'obi, ya mere ka elebara ihe anya. Ụbọchị mba ụwa maka ịlụ ọgụ megide mmetọ mkpụrụ ọgwụ nakwa ịtụ mgbere ọgwụ ike ka a na-emerube kwa abalị 26 nke ọnwa Juun na-arụ ọrụ ichetara ọhaneze ọ dị mkpa ọ dị ileba anya n'ihe ize ndụ nke mmetọ mkpụrụ ọgwụ na ịtụ mgbere ọgwụ na-eme n'ahụ mmadụ. Isiokwu nke mmemme afọ a bụ ndị mmadụ mbụ kwụsị imenye ihere nakwa ịkpa oke, wusie mgbochi ike. Na-aba ememme a hiri odo n'isi ụlọ ọrụ NDLEA dị n'Ọgbọ Hill dịka onye nta akụkọ anyị bụ Esther Chima mere ka anyị mata. Ọ ka bụkwa n'oge uju akụkọ na Rose 101.9 FM n'ala Aba ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ nke anyị ji n'aka ga-abịara gị ngwa ngwa anyị lọtaghachiri n'anụ nọsi ike ebe ahụ na-ege ntị maka na anyị na-abịa. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Nnọọ, ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka ka fọdụrụ. Na ihe ndị na-eme na mba ndị ọzọ, onye nọ n'oche ọchịchị dịka onyeisi ala mba Sierra Leone bụ Julius Maada Bio abụrụla onye tinyeghachiri n'oche ọchịchị dịka o ji pasentị 56 na 17 merie. Nke a bụ nke ugboro abụọ ya ka ọ na-alaghachi n'oche ọchịchị ahụ dịka onyeisi ala mba ha, ebe onyeisi ntuli aka elu mere ka anyị mara maka nke a bụ onyeisi ala mba Sierra Leone. Onye otu ya ọsọ ya gba ọsọ abụ Samura Kamara bụ onye nwetara ihe ruru pasentị 41 n'ọma 16, bụkwanụ ihe okwe gosiri ma bụrụkwa ihe a maara ọkwa ya na Freetown nke Chief Mohammed Kenewi Kone gụpụtara otu kwesịrị gbaa nyere onye ọbụla. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, otu egwuregwu bọọlụ ụmụ nwaanyị NWFL ekwupụtala na asọmpi NWFL Championship ogo ya nke abụọ ga-ewere ọnọdụ na Shagamu steeti Ogun nakwa n'Ikene. Asọmpi a ga-ewere ọnọdụ n'otu mgbe site n'abalị 7 ruo kwa n'abalị 14 nke ọnwa Julaị afọ a nọ n'ime ya bụ 2023 n'ebe abụọ ndị a. Ndị nhazi NWFL na-enwe olileanya ịpịachi ya bụ asọmpi ogo atọ nke ụmụ nwaanyị n'ala anyị bụ Naịjirịa, dịka onye nhazi nke asọmpi ahụ bụ Modukpe Shabi kwuru na ndị ọka ibe niile ga-awụcha steeti Ogun n'ụbọchị Fraịde bụ abalị 7 nke ọnwa Julaị. Ndị ọma, otu ahụ ka ọ hanye n'ọnụ n'akụkọ nke taa bụ uju akụkọ, mana tupu anyị apịachie ya kpamkpam geghachikwa ntị n'isi akụkọ ndị ahụ gbara kpuo n'akụkọ anyị taa.
onye isi ala Tinubu alọtala site na London bụ ebe o mere njem mbụ na mbụ ya dịka onye isi ala. Gọvanọ Oti enyela iwu ka akwụkwọ ndị ọrụ ụgwọ ọnwa June. Anyị mekwara ka ịghọta na onye isi ala mba Sierra Leone bụ Julius Bayo aghọọla onye isi ala nke mba ahụ na nke ugboro abụọ ya. N'aha onye haziri akụkọ ndị a ma chịkọta ha n'asụsụ bekee bụ Michael Oni, ka anyị bụ Chidimma mere gịnị nakwa mụ onwe m bụ Ezinne Mmadụ ndị tụgharịrị ma tapịara gị n'asụsụ Igbo ji na-ekele gị maka ige ntị, na-asị gị cheta na nkata ga na-ama ọzọ mana ọzọ ga-ala. Anyị na-asị gị o ka chi bụọ ọnụ. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face.